Hello friends, welcome to this program Igbo Amaka the Spoken Igbo. N'ụbọchị taa achọrọ m ka anyị leba anya n'isiokwu ọzọ anyị nwere bụ ọgbanje. N'olu bekee anyị na-akpọ ya gịnị? Chain link. Kedu onye bụ ọgbanje? Ọ sị na ọgbanje bụ amụọ, nwatakịrị ọ na-agba amụọ, ọ nwụọ bịaghachikwa gịnị ụwa ọzọ. Ya bụ mmadụ ịgba ụwa nje, ọbịa ọnwụọ nachigatakwa bịakwa ọzọ, ọnwụkwa nachigatakwa bịa ụwa ọzọ. N'oge gboo ka nke a kacha wee pụta ìhè. N'oge gboo ka a na-akacha were anụ maka gịnị? Ọgbanje. Ọgbanje a bụ ihe tinyere ọtụtụ ezinụlọ, mere ọtụtụ ezinụlọ ji wee nọrọ n'anya mmiri. A sị na onye a na-agba oge ọbụla ọ mụkwa ha na nwa ya nwụọ, ọ bịakwa ụwa. Mana oge gboo ahụ ọ na-abụ amụọ ọgbanje, a na-ahụba ya, ụfọdụ na-ahụba ya ma a na-enye ha ihe akpa dị iche iche, dịka ụfọdụ ka a na-esu ọkụ n'obi, ụfọdụ ka a na-eme gị ka a na-aka mma iji gba mbọ hụ na, maka na ma a kwenyere na ọ bụrụ na onye ọgbanje ahụ na-enye ya apa na-arụ ya, na ọ gaghị eme gị na ọ bịa ụwa ọzọ, na ọ ga-anọdụ ndụ, na ọma mme gịnị, na ọma mpụ. Ya bụ na onye ọgbanje bụ onye ahụ na-abụ nwata ahụ na-abụ ọbịa ụwa, ome gịnị, ọ nwụọ nachigatakwa ụwa n'ụdị ụmụaka. Onye ọgbanje nwere ihe ha ji akpa ike a na-akpọ gịnị? Iyi ụwa. E nwere ihe ndị ọgbanje ji akpa ike na a na-akpọ iyi ụwa. Kedu ya sị na ọ bụ ebe a bụ iyi ụwa ka ike ha dị? Ọ bụ mkpụrụ ọgbanje onye ọbụla nwere nke gosi na o so na gịnị eje. Ya bụ na o so na ọgbanje, o so were eje bụ na o so ya bụ ojee, ome gịnị, ọ nachigata, ọma nọ ọtụtụ oge, o jewekwa ọzọ, ome gịnị, ọ nachigata azụ. Ya ka ọ na-abụ amụọ nwatakịrị asị na ọ bụ ọgbanje, asị ka a chọọ iyi ụwa ya, na a ga-agba mbọ ka a chọta iyi ụwa nwatakịrị ahụ, maka na ekwenyere na ndị Igbo kwenyere na ọ bụrụ na achọta iyi ụwa ya wee bọọ ya ma mebie ya, na nwatakịrị ahụ amaghị gịnị, agaghị anwụ. Mana nkụzi wee nye nsogbu na ọ na-ahịa arụ iji wee chọta iyi ụwa nwatakịrị ahụ. Maka gịnị? Ha anaghị edowe ya ebe anya mmadụ nwere ike ime gịnị, ịhụ ya. Ha anaghị edowe ya ebe mmadụ nwere ike ịhụ ya bụ iyi ụwa. Iyi ụwa bụ, ọ dị ka onye a na-asị, ọ dị ka ndụ ha. Ya bụ na onye ọbụla nwere ya na-agba mbọ ka o mee gịnị, ka o zuo onye ebe anya maọbụ aka agaghị eme gịnị, eru ya. Kedu ebe ha na-ezokarị iyi ụwa ha? A sị na ọ na-abụ oge ụfọdụ ha ejee n'ime mmiri, maka ọ fịara ga-arụ ịba na mmiri wee vọwa ihe wee bọpụta ya bụ iyi ụwa ha, maka ha na-agba mbọ zomie ya. Oge ụfọdụ a sị na ha na-eje n'ukwu ụdara, ejee n'ukwu ụdara eme gịnị, ezuo ya na mgbọrọgwụ n'ukwu ya, maka na amaghị na o tere aka tutu eme gịnị, egbu ukwu ụdara ahụ. Ọzọ bụ n'ukwu oroma, orenji, a na-ejekwa na ya n'ukwu ube. Mana oge ụfọdụ ha na-eje n'etiti ihu mbara mbe nna ha nie ya, iji gba mbọ hụ na ome gịnị, o nweghị ihe mekataranụ ka mmadụ nwee ike wee mee gịnị, wee jee na ya bụ gịnị, wee chọpụta ya bụ ihe ụwa iyi ụwa. Ewesị kedu ihe ndị na-akpata eji amụ ọgbanje? Maka na a sị na ihe ọbụla mere na nwere ihe kpatara o ji wee mee gịnị, o jiri mee. Ihe anaghị eme gịnị, eme na nkịtị. O nwere ihe kpatara ihe ahụ ji wee mee. Kedu nke mbụ? Oge ụfọdụ di na nwunye na-achọ nwa ga-anọ ọtụtụ oge, ọtụtụ afọ na-amụtaghị gịnị, na-amụtaghị nwa. Mgbe ị nọ na-amụtaghị nwa ahụ, na-ebe akwa, nwaanyị a na-ebe akwa arụ na-achọ nwa, ọ na-asị na oge ụfọdụ n'ime ha na-eje ma na mmiri. Ije na mmiri, ime gịnị, ikwuo okwu yọọ mmiri, biko ezi nwaanyị mmiri, biko nyere m nwa. Ụfọdụ n'ime ha sị na mgbe onye a nọrọ ọtụtụ oge, ọ bụrụ na o meghị ọmụtaghị nwa, ụfọdụ na-agakwara na nke dibịa. Ụfọdụ na-aga na nke dibịa, dịka na isiokwu anyị kụziri ikpeazụ a gwara anyị maka dibịa. A gwara anyị sị na e nwere ụdịka dibịa dị iche iche. Ụfọdụ nwere ike jee na nke dibịa ahụ, dibịa agbara gị afa, sị gị gị jee chụọ aja na mmiri ka ị wee nwee ike mee gịnị, mụta nwa. Onye ahụ eme gịnị, ewere aja ya chinye onye na-achụ aja, gwa ya onye aja echekọrọ ya, eje chụọ aja. Oge ụfọdụ asị gị jekwuru dibịa ahụ bụ dibịa gịnị, mgbọrọgwụ na gịnị, mkpa ahịhịa, ka onye gị ọgwụ. Mgbe onye ahụ jere, ọ bụ dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa ahụ ga-eme gịnị, ga-enye onye ahụ ọgwụ. Mgbe oge ụfọdụ nwa ahụ esoro otu ahụ nweta, na ụmụaka nweta, ọ bụrụ nke eji na mmiri jee yọta, ọ bụrụ na ụmụaka agaghị anọte aka
ịfụrụ ya. Mmadụ nwere ike ịmụta ọgbanje site n'ịga ọrụ. A gwara anyị na oge ụfọdụ anyị na-etete ma asị na anaghị aga ọrụ n'oge ehihie dịka na anwụ gbakee, onye ọbụla nọ n'ugbo ma gịnị nawa. Asị gị anọ na n'ugbo n'oge ehihie maọbụ anọ na n'ugbo na mgbede abalị. Gịnị? Maka na asị gị na ọ bụ oge ahụ ka ndị mmụọ ji eme gịnị, ji apụta njem nke ha. Bido na mgbe ahụzi ka ha bịa na mfụ na ọ bụrụ na nwaanyị ka na-atụ ime na ha na-abanye onye ahụ n'afọ dịka gịnị, nwa. Fụrụ ya kịta. Oge ụfọdụ mmadụ nwere ike gịnị, ịkpọnye nwata ibe ya, na a na-akpọnyekwe mmadụ n'ọgbọ. Ị nwere ike ịmụta nwatakịrị enweghị ihe na-eme ya, akpọnye ya n'ọgbanje dịka kedu ka ha si eme, inye ha gịnị, ihe oriri. Onye ka eji asị na ọ dịghị mma ị na-abụ oge ọbụla nwatakịrị na-abụ ebe ọbụla ọ fụrụ ihe orie. Oge ụfọdụ ebe ahụ ma ọ bụ akwa eyiri eyi. Kedu ebe ka mmadụ nwere ike isi wee mụta ọgbanje na nweta ọgbanje na mmiri? Dịka na ijere na mmiri asị na anaghị egbu azụ ya. Mmiri si na nwaanyị nọ na nsọ anaghị echu ya. Ọ bụrụ na ị ruru na mmiri asị gị na mmiri a na anaghị egbu azụ ya, ị nweghị ike dịka nwaanyị, ị nweghị ikikere ime gịnị, igbu azụ ọbụla n'ime ebe ahụ. Ma ọ bụ na ị nọrọ na nsọ gị na ị nwere ike ịga ebe ahụ, nwaanyị mgbe ị mere ihe dị otu a, ọ nwere ntaramahụhụ na-abụ mgbe nwatakịrị nwaanyị dị na agbọghọbịa ya, ime ihe ahụ a na-edowere gị ya mgbe ị ruru na mgbe ị nọ na di. Maka na amago na ihe ka nwe ihe nwaanyị na-achọ na ọ nọrọ na di, na-abụghị gịnị, ịmụta nwa. Mgbe nwa na-abụ ọbịa, ịmụsịa ya ọnwụọ nachigakwa azụ, o nweghị ihe mgbu mee gịnị karịrị nka. Ya bụ na nwaanyị nwere ike isi na mmiri wee nwe gịnị, nweta site n'ime gịnị, ije na mmiri mee ihe a sịrị ga-emene gịnị, ga-emene na mmiri ahụ. Nke a nwere ike ime gịnị, inye mmadụ. Ma ndị ọ ga-abụ asị gị oge ụfọdụ na mmiri a na anaghị anọ na ya na-eme gịnị, asa arụ. Ị nweghị ike ịnọ na mmiri dị otu a mee gịnị, saa arụ. Ya bụ na ụdị ihe dị otu a dị, a na-ene anya na mgbe nsogbu ahụ bido daba, asị na onye dị otu a ọ bụ dibịa afa ga-agbara gị afa sị gị na ị dara iwu dị otu a, ma ọ bụ na ị gburu azụ na mmiri dị otu a. Ya bụ na ụmụaka ha ga na-abịa na-atọmentị gị tee n'ime gịnị, n'ime ihe ahụ kwesịrị ka ime gịnị, ka ime. Ya bụ n'ụzọ dị otu a, ị nwere ike isi n'ụzọ dị otu a nweta gịnị, ọgbanje. Ọ sị na ụfọdụ ụmụaka na-ejikwa ajọ obi dị n'ezinụlọ ebe ha gara ụwa laghachi. Ewego nwatakịrị a na-akọ mgbe ha sị na gịnị mere na a mụrụ nwatakịrị anọ a, ọ bụrụ na mgbe ọ batara n'ezinụlọ ahụ bụ na nne na nna ya dị n'udo, mana mgbe ọ bataziri ọ nọ obere oge, obere nwa, ọ nọkọtazi ihe a na-anụzi bụ na ọ na-alọ nlọ olu n'abalị, o jekwu mma ya na nlọ si mma ya na eme gịnị, na ya na-apụ, na ya na-anachi ya, na ọ bụghị ya nwa chọrọ ka ya mee gịnị, ka ya fụrụ. Ụmụaka dị otu a asị gị na mgbe ụmụaka dị otu a mere, o nwere ike ọ bụrụ na onye ahụ bịagoro, ọ bụrụ na nwatakịrị chọrọ ịbịa ebe udo dị, ma nwatakịrị a bidoro ndụ mee ọ pụọ, ọ ka ga-anachigatakwa azụ. Ụmụaka dị otu a ga na-emezikwa na eme ọ na-apụ na-apụta ọntị udo ahụ o mee gịnị, ọ chọrọ n'ezinụlọ ahụ eme gịnị adị. Asị gị na nwatakịrị ahụ na o nwere ike, nwatakịrị nwere ike isi n'ụzọ dị otu a mee gịnị, wee na-eme gịnị, wee na-eme gịnị, na-agba nje. Ma ọ bụ na nwatakịrị egwu na nwatakịrị nwere ike ịkpọnye nwatakịrị ibe ya na ọgbanje site n'inye ya akwa. Ya ka ejizi n'oge ugbu a anaghịzi achịnye mmadụ akwa, anaghịzi nwatakịrị gị bata be mmadụ iri nri, mara ụdị nri o riri, mara ezinụlọ ọ bara, maka na ya nwere ike isi n'ụdị ụzọ dị otu a tinye nwatakịrị ahụ n'otu eme gịnị, ekwesịghị ya. Dịka na anyị kwukwara sị na ịga ọrụ ugbo n'oge ehihie na o mee gịnị, ọ dịghị mma. Na ọnwụ na anwụchakee na a na-agwa anyị na aka matara na oge ahụ anyị pere mpe, a na-ekwu na n'oge ahụ ka ndị mmụọ ji eme gịnị, ga-apụta. Onye dị otu a nwekwara ike isi otu a wee mee gịnị, nweta ndị mmụọ. Dịka a na-agwa ya sị gị mana nwaanyị na-achọ nwa na ị ga-aga n'ukwu ụdara, ị ga-aga n'ukwu ụdara n'oge ehihie. Mana ọ gịnwa mara amara na maka na asị na ụdara na-eme gịnị, ụdara na-enye nwa, mana na nwaanyị na-aga n'ukwu ụdara n'oge ehihie ahụ bụ nwa ọ na-achọ bụ ọgbanje. Maka na mgbe ahụ ndị mmụọ na-eme gịnị, na-abịa nke ha achọ nke ha. So na mgbe ọbụla ị na-eme na omenala Igbo ọbụla mee ka anyị mee gịnị, ihe ọbụla doo anyị anya na ọ bụ na anyị gbasota onye ọbụla na-eme ihe ndị a mara na ụzọ ahụ isi eme gịnị, achọ nwa, na ọ bụ nwa ga-abụ ọbịa ome gịnị, ọ bụrụ gị obi mgbawa, bụrụ gị anya mmiri. Kedu ihe eji ama onye bụ ọgbanje? Ọ dị ọtụtụ ihe nwere ike iji wee mara ọgbanje. Nke mbụ, ha na-arịata oke ọrịa. O nwere onye nke mmata bụ sị gị
na oge ọbụla ego batara mmanya n'aka, mmanya na onwe ya ma na nwa ya bụ ọgbanje, na ego na-akwụgha ya ụgwọ ọnwa, nwa ya ebido yawa ahụ, na ya were ego ahụ jee gochichicha ọgwụ, ahụ adị ya mma, na ọ ga-aṅụdo ọgwụ ahụ ha nwere onwe ya. Gịnị bụ ya? Ya bụ na eji otu a eme gịnị? Amara ọgbanje. Ha na-ayawa ọya ka ọkụkọ udu mmiri, oge ọbụla ọkpọnụ akpọnụ, oge ọbụla ọ bịa gịnị ka ọ dịchọ na onwe ya ego gịnị dị gị n'aka. Mana ị gara ụkpọrọ nwatakịrị a gaa na nke nwa dibịa, ọ gwa gị na nwatakịrị a bụ nwa si na mmiri, na o si ebe dị otu a, gị mee gịnị? Gaa chụọrọ ya aja, na ndị nọ na mmiri na-eme gịnị? Ha na-eticha gị aka, maka na ihe ị kwesịrị imela ime gịnị, maka na oge gboo na nwatakịrị ọbụla si na mmiri na a na-eme gịnị? A na-achụrụ ha aja. A na-agba oge ụfọdụ eduru ha ruo na mmiri wee kene ndị mmiri si adaalụ na ekwenụ ka nwa jizikọ ọnụ ka ị na-eyo, dị ka otu esi ejuru nwatakịrị jee child dedication, otu a ka esi eme ya. Anakọtakwa edujekwa ya na mmiri si na a bịara ịchụ aja ka ekene gị, na-ekwe ka nwa aha kịta na ọ nakwa eto, na ọ ka anya gị mee gịnị dị, ọ mara na ugwu ya nwa na ị na-eme gịnị, na ị na-akwanyere ya ya. Kedu ọzọ? Kedu ihe ọzọ ya na-ejikwa ejiji ya ka ha si eji ife ụmụaka bụ ọgbanje dịka ihe na-acha mmemme red. A na-alaịkarị akwa na-acha ụcha, ihe ọbụla ị na-enye, as long as the color bụ red, they prefer it. Forgetting na oge ugbu a mmadụ asị my favorite color bụ gịnị? Favorite color m bụ red, onye asị gị blue. Mana ọgbanje bụ color ha bụkarị gịnị? Mmemme. O nweghị ihe i nyere ha na-acha mmemme ha anaghị eme gịnị? Ahụ n'anya. Ihe ahụ niile bụ na-acha ọbara ọbara, ha na-eme gịnị? Ha na-eme gịnị? Ha na-eji ya were eji ihe egwu egwu. Ọzọ wee bụrụ na ndị ọgbanje bụ ndị ahụ anyị nyegoro apa dị iche iche wee bịazi ụwa ahụ wee nọdụ, ha na-evu apa n'iru ha. Oge ụfọdụ ịfụ ndị ntị ya onwe ka ọ ga-esi dị, oge ụfọdụ ịfụ ndị ọ ga-abụ n'obi ya, ịfụ na ọ agbara ya ọkụ n'obi. Anọgo m ebe oge anyị na-epepe, oge anyị na praịmarị skul, asị na onye nwa na-agbụ na that woman I can remember na ọ na-agbụ ụgwọ bụ na ọmụọ anyị nọrọ ebe anyị na-egwuregwu asị na nwa ya na onye nwa nkwa nwa, anyị na-agbala ebe asị anyị na ụmụaka ada-abatakwa ka anyị nọzi na geeti be ndị a na-elezi that woman a na-ebe akwa. An elderly man pụta asị na-eji mma gbujite nwatakịrị ahụ obere mkpụrụ aka ya, tụnyekwa ya, were akwa kechie ya, tụnyekwa ya na imi ahụ na akpati ya. Asị gịnị? Na nke a bụ iji wee mee ka nwaanyị ahụ ghara ime gịnị? Ịmụzi ọgbanje, na ọmụgwọ ụmụ na-atọ n'ụmụta. Mana nke bụ eziokwu bụ na o mechakwa mụọ nwa ọzọ, nwa ahụ nọrọ ndụ. Amaghịzi m ma asị mana m ejezinene ma apa ahụ adị ya n'aka ahụ ka ọ bụ na omegị na ọ dị ya. Mana na ka a na-ekwu ya sị na apa ahụ e nyere ya bụ iji mee na nwa ahụ ama mme gịnị, ọma nwezi ike ime gịnị? Ịlawa. Ihe ọzọ na-emekwa na ha niile na-eme gịnị? Ọ na-ewe oke iwe. Ụmụaka ndị ọbụ ọgbanje bụ ihe ha niile na-efe oke. Ime ọgbanje ihe, ọ ga-eme gị ihe ị ga-eji wee mara na ihe anyị mere, n'agbanyeghị na ọ bụ obere ihe. Ha na-ewe ihe ha niile na-eme gị, ọya ahụ ya fee ya oke. Obe akwa, enogo m ebe a sị na nwatakịrị begidere akwa nwụọ, nọrọ ana na-ebe akwa. Gịnị ka ọ na-ebere akwa? Na mama ya gotere ihe ahịa ka eri ya na ụmụnne ya, ọsị na ọ bụ naanị ya ga-eri ya. Mma ya asị ọ bụghị naanị gị bụ nwa mụta. Ọ nọrọ anị na-ebe akwa, begide akwa, dị nọrọ ana, mma ya che na akwa ka ọ na-ebe, na ọ ka na-arara ụlọ, ọ bụ na ọnwụgo. So ụdị ụmụaka ha na-ene anya na ụdị ụmụaka dị otu ahụ bụ ndị si na gịnị? Na mmiri. And ọ chọrọ ka ihe niile bụrụ nke gịnị? Nke ha nwa. Ha achọghị ka o nwee onye ọzọ. Ha na ha na-eme gịnị? Na-eke ịhụnanya n'ebe nne na nna ha maọbụ eme ụmụnne ha mee gịnị nọ. Ụfọdụ n'ime ha na-aga n'ụzọ ha na-eme gịnị? Ha na-ekwu okwu. Ya kpatazi n'oge ugbu a, efe ụmụnne nwaanyị ụfọdụ a na-ekwu okwu asị gị na n'oge mgbe anyị nọ asị gị na vileji, nne nwaanyị ọbụla na-ekwu okwu asị na onye ahụ dịka ọgbanje ka ọ bụ, maka na agwaghị anyị sị gị na ndị ọgbanje na ha na-eme gịnị? Na ha na-eme ntakwu. Ha na-agụ m na ha nọ ha na-eme gịnị? Ha na-ekwu okwu. Ụfọdụ ha na-anọrọ, ha na-eme gịnị? Mgbe ụfọdụ ha na-eme gịnị? Ha dịnọrọ ana, ọ dịghị aka eme gịnị? Ha na-edina ana ka ndị nwụrụ anwụ. Ya kpatara na ọ bụrụ na some of us that grew up with our grandparents, ị ga-enwe ka ị ga-esi dịnọrọ ana asị gị taa gị dịnọrọ ana otu ọfụma, na ọ dị ka ịchọrọgo ka ndị na-eje otu mitin ndị otu mmụọ mmiri, ọ dị ka ogo nke ha nyere gị n'ụlọ akwụkwọ. Maka na ha nwa na onwe ha kwenyere na o nwere ka nwatakịrị ga-esi dịnọrọ ana, were aka ya gbatịa onwe ya. Mgbe ị dịnọrọ ana, debe anya gị n'elu, gbatịa aka gị, nọrụ ka onye nwụrụ anwụ. Na otu ahụ ka ha na-esi were eje nzukọ ha. So nye kpatara na mgbe gboo ahụ na oge ahụ ndị nne na nna anyị nọ kịta, ị na-alalụ n'otu ahụ, a ga-eti gị aka tite gị, si gị ngwa gị bido dịnọrọ ana nke ọma. Ịbịa na asị gị tụọ ndịọ, nọrọ akụkụ gị wee mee gịnị? Lalụ ụla. Ya bụ na ihe ndị a niile bụ ihe anyị ji amata onye bụ gịnị? Ọgbanje. Ebe sị gị kedu ka anyị ga-esi wee benata ọgbanje? Kedu ka anyị ga-esi wee benata ọgbanje?
kedu ka anyị ga-esi wee belata ọgbanje? Nke mbụ, a sị na suo nwata ahụ ọkụ. Ụfọdụ ndị mmadụ anya kpatara na a na-asị gị na a na-esu ọkụ n'akụkụ arụ dị iche iche iji mee ka ahụba nwatakịrị ahụ gịnị ama. Kedu ọzọ? Ụfọdụ na-agakwa na-akwụ mmiri na-achụ àjà ịwụnye na mmiri. Dịka anyị kwuru ya, ọ bụrụ na ị ma na nwa gị na anyere gị ihe iji chọpụta na nwa gị bụ ọgbanje, gaa na mmiri na-emere gịnị na-achụ àjà. Ọ ga-eme ka nwa ahụ mee gịnị ka ọ ghara ị na-enye gị gịnị nsogbu. Ịbọrọ nwatakịrị maọbụ ọgbanje iyi ụwa ya ga-enyekwara ya aka ka nwatakịrị ahụ wee mee gịnị ghara ị na-enye gị na-eme gị ị na-ebi ndụ dịka gịnị ọgbanje. Oge ụfọdụ oge ka emekata ha na-eme gịnị ha esi ebe ahụ emeta ha mma ebe ha gara, ha anaghị eme gịnị ha anaghị anaghachi azụ. Oge ụmụaka bụ ihe ha ji apụ n'ezinụlọ bụ na ezinụlọ ha bata nwere ike ọ bụ nwatakịrị chọrọ udo, nwatakịrị chọrọ ịhụna. Ịma na ụmụaka nwere ndị ha nwere ikike ijekwu na nlọ na-agbawa okwu. Abụgo m pesin na-agba okwuru nwa obere nwa ịnụ ka ọ na-asị gị okwucha ya ọ sị gị nwa bụ nne ya, ya na nwa asị na ị naghị eme nka na ị naghị awụ ahụ abalị na ọ na-abịa tutu inye ya ara ị naghị eme nka maka na anyị nwa fili na nwatakịrị ahụ dị, mana nwatakịrị ahụ nwere gịnị o nwere ohere o si eme gịnị o si agwa ndị ahụ ya na ha na-akpata nkata gịnị okwu. Ọzọkwa na dịka ọ dịzi ugbu a, Chineke a na-ejikwasị ekpere were eme ka gịnị nwatakịrị bụ ọgbanje mee gịnị benata, ka esi na ya na wee eme gịnị napụ ya ikike ahụ o nwere o ji were eme gịnị o ji were anachapụ ndị nne na nna ya ihe ha nwere, maọbụ ikike ahụ o nwere o ji abụ ọnwụnwụ ome gịnị ọ nachiri ọzọ. Ka enwe nwere ike ịhụ ihe ụwa dịka anyị kwuru ya, ego ebe dị iche iche a na-eme ihe ụwa mmadụ a na-etinye ya mana mbara mana ukwu oroma mana ukwu ụdara mana mmiri, ebe a niile bụ ebe ha na-ezo ya ka aka ghara ime gịnị ịhụ ya. Kedu ebe ndị ọgbanje nwere ike ịnọ mee nzukọ ha na-anọ ma n'ukwu ube. Ya kpatara na nwatakịrị ọbụla a na-afụkarị n'ukwu ụdara na-anọ ana n'ukwu ụdara asịsị ga-eche marụ ma nwatakịrị ome gịnị ọ bụ ọgbanje. Mana ukwu ụdara mana ukwu ogirisi n'ehihie ka ha na-anọkarị eme gịnị nzukọ ha na-anọkwa ma n'ime mmiri were na-eme gịnị were akpa ihe ọbụla bụ ihe ma mere gịnị gbasara ha chọrọ ime. Ha na-anọkwa n'etiti ukwu osisi ụfọdụ dịka ụkpaka ma ụdara were eme gịnị ha na-anọkwazi n'ime oke ọhịa ebe a ma na onweghị ihe mekọtara ka mmadụ mee gịnị bata ebe a. Ha na-anọkwa n'ebe dị otu a were eme gịnị were eme nzukọ ha. Ya bụ na ọ bụrụ na ị na-afụ ihe ndị dị otu a na omume nwatakịrị ma ọ bụ na onye gị na ya bi, ị marụ na onye dị otu a bụ gịnị ọgbanje. Mana ọ bụghị na anaghị agwa anyị gị sọọ ya asọ, mana ihe a na-agwa anyị ka ị wee mara ụzọ anyị si eme gịnị a ga-esinyere ya aka. Ọ bụ eziokwu na ndị ugbu a sị na enweghịzi ihe dị ka gịnị ọgbanje na ọ dịghịzi na onweghịzi ka o si mezi, mana anyị nwara n'onwe anyị ibu ma nchọm ndị ụmụaka ndị nkụzi kwesịrị na-ama na nwatakịrị dị otu a na-ebi ndụ dị ka gịnị ọgbanje. Ya bụ ebe a ka anyị ga-akwụsị ya n'ụbọchị tata, ka ọ dị ụbọchị ọzọ anyị ga-ahụ. Ndewo.